N'eziokwu eziokwu, were ndị ji omenala Igbo aya isi nke ukwuu maka na ha ama omenala, ọ bụkwa ọnatarachi ha maka na ezinụlọ ha ndị nna nna ha mere ha wee fụkwa uru ọdịnala na omenala Igbo bara nke ukwuu. Ọ bụ ofu onye mma maka omenala bụkwa eze ndị ọdịnala na omenala na Ụgbọka gba gburugburu ka anyị na-ekwu maka ya. Ya bụ Ọzọ Chimereze, dibịa kara aka, dibịa bụ oche dibịa nna ya wee nọrọ. Ọkwa ya mere na nso nso a na oke dibịa Ọzọ Chiayaweze, Ọzọ Chimereze, eze ndị ọdịnala na Ụgbọka nke dị na Nkanu East, wee mee emume iji wee cheta nna ya wee kwanyekwara nna ya ugwu dịka o kwesịrị, maka na ọ bụ nna ya abụnyere ya oche dibịa, o wee bụrụ oke dibịa, maka na o so na otu ndị alụkwụsị ndị na-asị na ọdịnala Igbo ga-adịrịrị na alụ ga-akwụsịrịrị n'ala Igbo. N'eziokwu nke Chineke bụ ndụ. Ndị otu a bịara nọnyere ya n'ụbọchị a o mere emume a, n'ụbọchị a pụrụ iche, bụkwa ụbọchị ndị otu alụkwụsị ji eme nzukọ n'obi ya. Ya mere ndị otu alụkwụsị ji nọnyere ya, mana ndị ọzọ dị iche iche bịakwara nọnyere oke dibịa Ọzọ Chimereze, Ọzọ Chiayaweze, ya bụ Okwudịrị Nweze nke Ụgbọka. Ụbọchị a dị egwu. Oke dibịa gburu efi, o mere ihe dị iche iche wee kọrọ ndị ụwa iji ụwa ya na ihe mere dibịa nke ya ji bụrụ Osinachi. Mmemme a pụrụ iche, anyị ga na-egosi unu mmemme a na ngeyi ka unu wee fụ ka ihe niile a si gaa. Ya mere ikiri nke a, ichebiri ọzọ na ụlọọrụ Kpakpando TV ka ị wee fụ ka ụmụ ihe niile a si gaa, ebe a na-akwalite omenala n'ụzọ pụrụ iche. Ya pun na gochi eba. Okay. Ọ dịkwa mma. Ndị mala akpọ iwe ọkpụkpụ. Ọ dịkwa mma. Anyị na-akpọ otukwu n'oche. Yes. So dịka ezi ntụziaka si welu dị ebe a ka ọ na-ewelu maa agana. Ebe a ka ọ nọ maa agana. By right, ihe a bụ mkpubu. Ibe a bụ mkpubu. Ibe niile o ji wee kpaa ike bụ ebe a ka ọ dị. And oge ọ nwụrụ. Ya bụ nna gị. Yes, nna m ochie, onye mụrụ nna m ochie. Ebe a bụ Chifu Ugbeja. O Chifu Ugbeja mụtara Nwankweze, bụ onye m na-aza ebe tata. So ọtụtụ ibe o ji wee maa aga na after ka ọ nwụrụ mi elu n'anya ebe a, ya na anyị ebe a. Ya ga m ji shi na ma amaala ike i-destroy ibe ọbụla bụ ibe eke eme. Nke ọbụla dị menulu should be so na m ga-epreserve ya. Wee na-emekwa na m ga-atinye and ama ọ gbara ịma na enwere ibe dị ike ọ na-eme during his time. Ibe ahụ ọ na-eme bụ ibe m na-achọ tata ka m rịọ ndị ọha nze na ndị ọzọ ga-abịa ebe a taa. Etikalụ m ọnụ na ekpere ga Chenye Nweze, Chika Ata, Arụchitu Mmatụlụ Ọbọ bụ ibe anyị na-aza ebe taa bụ onye nwe ọrụ a bụ onwe ike were nye anyị the grace. Ọ na-bụrụ a na-akọ ọrụ m na mgbe Amadi Man ada after chief because he died late. Ọ na-abịa ebe a n'ebe nkuba a ọ chọọ nye mmadụ mgbọrọgwụ na ọgwọ mmadụ ibe ọbụla na ọ na-enwere eshe na-agbachi mmadụ anya, ọ na ka nzu na exactly this spot. Ụta o ji wee dị ụkọrọ a within 10-15 minutes eshicha unu idileshe ebe a fuo ọ kpataka anyị nye mmadụ ebekwa ebe a ema abụchikwe na eshicha. So that bọrọ ga anyị kọrọ revoke. So mgbe m mekwara this time around m ji wee shi yes na ọdụga m echolugo ịmalụ ya bụ ibe ahụ odogwu eze dibịa no ibe ji wee shi na ọdụgo ma etolugo ịmalụ ya bụ ibe ahụ nwụrụ marụ mana m bịara ebe a kpekee ekpere mekee ibe a
ya enye m sign ọdụ ebe mana na-adụ ebe a somewhere here mana oge a kpọchitere ibe so ibe ọchị mbụ m gwụchiri ya eji and onye m number of ya and oluluchi m na tutu ya nwe abịa bụ mbọchị a ga-eme ibe na ya ga-correspond to ibe anyị na-akpọ osisi adụ ebe a bụ ichikere njijigo m na ya nwa nabatara ibe m na-eme na m ga-eyuzu mụ pawa agba ya yuzu na ọ ga-adụ otu and ọgbagokwa ebo nke a bụrụ mmadụ tinyere n'anyị ochu nkelu n'onwe edu ebo mana nke a ga m ji eyuzu sign and ibe a inene ya anya anyị kpọrọ ya omeji ị na-ewe mana nke a bụrụ ji ibe a bụ edu egbe ibe a bụ edu egbe echuitelu ebe a and o nwere mini na oge eji wee chuite na anyị kpọrọ nkịta na mbụ so mgbe eji wee nye m sign a ga m ji kpote ji awụchi ebe a based on the number e nyere m and now afụkọrọ m dị ji wee na-enyekwa timing ya wee na-efu ome mana ọ tata ga-eme gịnị a ga-etinyebe ha in their proper proportion so tata ga anyị ga-esi eti ebe a ọdụ na usoro ka o ji wee kwechi ma gabajie chukwu na ọ ga-enye m the grace and the power o ji wee lụọ ọrụ o ji wee bụrụ chifu ogbeaja maka na chifu ogbeaja bụ onye ndụ akwa mekelu mgbe ọ bụ after ka o butere ịnyịnya 19 na efi asatọ o ji wee nyibe ndụ mụle wee kobe dị nkogoshi onye ka ya ebe mee n'ihu ọgbọ ya ndụ ekwa gara ebe a n'obere obi a wee welu kii igodo na ọbọbọ igodo ọma a na-akpa eso ọma maka ekelu mmata ntọ na anya ụgbọ ọka ebe a ga ọrest ebe a bụ na ọ bụla anyị obere egwu isho mbụ nwanne ama a na-akpọ onye abụọ nshọ so na one of the great people a na-ajụ maka ntọ na ana ebe a ọ na-abịa enweghị ibe na luo na akwụkwọ ụzọ ọfụma ahụ enwere gị ibe na luo osendie bịamite my grandmother bụ onye na-akwụkwọ ụzọ ọ my grandmother bụ lineage igwe isu one of isu bụ ụmụode na ụmụ isu ga-echi wee nụta ana ya na-eji rụrụ ọrụ mma ọfụma mana ọ ga-aha m n'ọnụ otu a mana ihe m ji wee na-enye gị this explanation bụ nwaanyị ji wee bụ ji ebe a na ebe a bụ one of the first sign mụ ji wee nọrọ ebe a taa so ekenekwe m ọha Igbo niile kenekwe ndụba anyị n'oge ndị ụzọ na ọzọ gbagotere a ga na-eme ihe n'usoro mana ihe niile a gwara m ka eji wee gwa ọrụ m ya akwaziri ya oke it is true na ọ dịrị ize mana ọnụ na ya na ọ dịkwa n'ize ebe chairman odogwu Ogbefi onye ozi ibe m ekenekwe m nwanne mmadụ ebe nna ya ochie wee kpa ike wee mibe dị ihe amame n'ihe ezi arapụrụ ihe amame n'ihe ezi arapụrụ mana ọ ka dị otu anyị na-ayọkwa nchukwu na ndị ochie ga-ebi ite taa amabi itekwa na anyị na-arapụ mana ọ na-agwa na ya arapụ mana ije nwere nwanne anyị nwoke na-eje taa bụ ọmakọ ya bụrụ ya nnukwu ya maka emecha enyo meta ogologo nna anyị na-ayọkwa ka anyị yọbịa ike ka anyị nọchara ebe a mee gịnị mebe ọgbakọ anyị ka mmụọ ndị iche eme gịnị ọ ya abalị ya nana m akọwala eze nwaanyị nwanne m nwaanyị ọgwụgwuchi m ekele mkpọmkpọ nwoke a ebukọwa oge m na ya na ibe ọdịnala na-ama anyị na be anyị so ya na onwe ya bụkwala anyị na-aga ọnọkwa na-emechikwa ibe ike na udo nke
m wee na-akọwara ya tata ya bụ chairman anyị nọ chairman alụkwuchi na anyị n'Enugu steeti chapter n'ọkwa ezigbo nwanne gị ọ bụ nwanne du na mba nwanne du mma nweta ebe a na-eto ya bụ ọzọ ugwu na amabenze mana igwe odumodu nke mbụ na mbụ na ndụ so a na-ewebalụ mbọ nọrụ n'oge dịka m ji yọọ ha yọọ so n'ọkwa onye eze ibewu nwa bụ eze nwaanyị ma eze nwoke so ọ ga-adịla anyị na mma biko anyị nọtụchi elu n'ebe edebela anyị oke ebe ike tii site ha mgbe oge lụrụ unu ga-abịachi seti bụ ebe dugo ji kweshi ọzọ chimere eze eze omenala ọzọ omenala eze omenala eze omenala odogwu ekerekwe ewu yes ọ na-eweta ya maka na ego na special ọ na-abịa kịta nke dị ndụ yes wele eme ya mana ma na-eweta kịta nọn ọzọ odogwu nọn na ya kwa ya pụrụ iche so ụbọchị ọbụla ị bịara ụkwụ alụcha anyị na-agụ bụ mmụọ malụmje na-ebu ogbu na-emike oke mmiri oke eze nwaanyị ya ka anyị ji maka ya nọrọ ebe a taa ya nwenyelu nna m ochie chifu Ugbeja ikike o ji rụọ ọrụ ebe ahụ bụ vileji a ka anyị nọ na anyị ga-elu dị ndị ọkanga bịa anyị ga-eje ọkanga jee ụlọ efu jee anyị achịta azụ ọzọ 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 ọzọ